amụọna ịmara na ihe tupu anụ ọgụ ya bụ ọgụ kedu ihe butere ọ bụ ihe nwere akara igbochi nwere etu akara isi gbochiwuo na ya bụ agha anụ ịgwa gị eziokwu ọ bụrụ na anyị dozi emere ife etu o kwesịrị it could have been avoided and ndị mara achị anyị dị like ikwu eziokwu etu eme o nwere ife Ojukwu na-eme fọrọ ka a ghara ịnụ ọgụ a at least I was 16, well 15, 16, so I'm a mivoga. Ojukwu oge a na-egbu ndị Igbo n'ugwu Hausa. My dad nwụrụ 67 March. So my mom si ka o jebe Port Harcourt. Nduli edupụta anyị bi na Akwụna n'oge Meniru Street, number 15 Meniru Street. So ebe a ka anyị si lead railway station Enugu ka o jebe Port Harcourt. Ebe a ka m nọzi train nwa si ugwu Hausa wee bata. Ndị mmadụ oge train akwụsị ndị mmadụ bido bebe akwa so m wee gba nachi ya ka mmadụ ebe mme ndị mmadụ na-ebe akwa. So m wee fụ that first coach, that exit, m wee fụ a headless man onye egbupụrụ isi a man nwoke zuru oke egbupụrụ isi na isi ya. Ọ dịkwa ka nnọọ ka nna alọ ebe ahụ wee fichaa aka n'iru nyụọ anya ọ bụrụ nnọọ ka nna ala ebe a wee neba anya inside the train fụ nwaanyị a wasara ahụ wee fụkwu nwatakịrị one boy 5 years old egbupụrụ aka na abụ gbupụ okwu na abụ Chukwu ekwere ọsọ ka nsi wee oge aka mma na aga m eje amị Chukwu wee onwe ibe Chukwu gwara m oge nwa but like you say what at that point onwe ife Ojukwu mere n'Enugu ndị Hausa bi n'Enugu na coal camp one morning anọ m na Ojukwu na-abịa ịgwafe okwu na coal camp so m si ebe anyị wee gbara coal camp wee mepe asambụ ọsụbalụfa Hausa mmụadị anọ Hausa ọsụchasị Hausa for benefit of ndị dịka anyị na-adị anọ Hausa o wee kọwa anya n'English ọ na-agwa ndị Hausa that na unu afụgo ebe na-eme kịta he couldn't guarantee their safety indefinitely. I'm quoting Ojukwu now. As a result of which Oge never free and safe passage back to Bepa. Yes. Free and safe passage to Bepa and was free. Even in Ununwa, down to the house broom, I heard that. Down to Aziza, Onyefa escort. Nda mikuno na Oga First Battalion n'Enugu. Akulu for what 2 months in advance. In advance, 2 months. That thing alone should have averted the war. Nda ni naselo. Mandami naselo kama a ga-agwa ndị gọwan emena nekwa ife Ojukwu mere gosiri na ọ bịara igbu mmadụ the same people lead kwa ka bịa gbuo Ojukwu n'Enugu ọ bụ na ọmụgwọ Ojukwu gị nke ya eme Ojukwu sab achọkwuru ịnụ ọgụ ọ yọgide ndị be welu na nwayọ ndị be anyị si mba ibe anyị ba ndị amere anyị anpụrụ nya mmịa and that day m jesuru oge a m fụrụ ebe azi train si n'ugwu Hausa ebe the first chapter of this my book in the beginning the train from the north egbusi ụmụ ebe oge a ka mma na a ga-anụ ọgụ Chukwu gwa m na a ga-anụ ọgụ and oge a ka mma na aga m agba aja egbe